Ndị be anyị kelenu m unu. Daalụnụ ka ekunu melụ. Ama m na anyị lahụrụ ọfụma. Bụ unu be anyị ka anyị ji na-ewetara unu ihe anyị na-eme n'iru akwụkwọ n'ụbọchị nke taata. Anyị si unu n'ụlọ ya ọ ya dịrị nche niile na mma. Ọ ya dịrị ana Igbo niile na mma. Ana Igbo ya adị. Ise ise ise. Dịka o si wee gbatakwuru, o nwere ihe anyị fụrụ n'iru akwụkwọ anyị si ka anyị tinyere unu n'ụbọchị nke taata ka unu gee ya bụ ife gbasịta maka ihe na-eme n'obodo anyị bụ Eastern Region. Anyị si ka anyị tinyere unu ya bụ ife ka unu gee ya ọfụma ọfụma site na mbido ruo na nkwụsị. Mana ọzọ dị ka ibe ya bụ mfe ige ya bụ ife bụ cheta na ya bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ ozi dị oke mkpa. So unu ga-esikwa na ya bụ ife unu adọrọpụrụ anyị kọmentị unu. Achọghị m ka anyị ka mmọnwụ n'elu mmọnwụ. Ọ mere ji wee sikwa unu gee ya bụ ife unu ga-esi ya unu adọrọpụ kọmentị ihe unu chere gbasịta maka ya bụ ife. Alright, dịka o si dị, ngwanụ gee na ya bụ ife. You have qualified for my defense. Beresa ọgụ a na-emebu ọgụ m bụ ọgụ eji ọfọ na ogu anụ. Onye sị gị na ya ga-eme Mbaka emechi ọnụ, ịma na ọ ghọtara ihe ọ na-ekwu. Ana m agụ mmanya, ana m agụ ma mineral, ike ka m ji agụ jọs mmiri. So ihe m kwuru o doro m anya, ihe ọbụla m kwuru doro m anya. So m sị gị na m dị sọrọ, ịma na ọ ka m wee mejuo iwu na ihe m kwuru kara m obi. Ọ bụ na fada ga-ebe akwa, ya bụ na ndị ụka ga-eme fada obe akwa. Simple and short. Onye a ga-eji wee jọgụ, obejiri eji eje ọgụ anaghị agbaji ya n'ụlọ. Okwu madụrụ confusing. Fada Paul ọba ya abụgoro obejiri ụka ji eje ọgụ. O so ka n'ihe a na-eme. Ama mee ka wama sava. Bah! Asọm na ọ dị right, asọm na ọ dị wrong. Ọ bụkwa na-ekwu, asọm na ọ bụ saint. Mana God has used this man in such a manner, we cannot allow him to leave the priesthood. Simple and short. Onye ọ sị na ihe nkwula dụrọ ma ya ji ekwuo nke dị ma ya mere m attack o. Maka ime m attack emete trouble. Just isi na nke nkwula dụrọ ma jee kwuo nke dị mma. Kedu ihe dị njọ na ya? Ị were microphone bịa were ofu ebe a. Kedu ka fada ga-eji na-ebe ndị fada niile ihe gburu ka ndị awụrụ mmiri ogiri? Ọ gịnị na-eme ndị fada? Ọmụ ka ji wee daa unu amara na ofu abụba ofu abụba. E nwere mmadụ ịtọ ga-apụwu na fada na ana Igbo a kadị chọọchị nọ na ana Igbo wee problem. Ọ ha atọrọ ọmara atọrọ ofegofe isi n'ọhịa. Mbaka erubere ikwu okwu. Ya ndị shụbụ na ụnụ aghọtado onye unu na-anọ na anaghị ego mana abịa eri nri na be gị. Unu niile na-ebe asịgodo na ihe nkwulu adịrọ mana unu amaghị ezi onyinye. Agụ amabụwu Mbaka na Chukwu na-azụ m. Amen. Ọ nụrụ ude nwanne aba n'ọsọ. Oge ọ na-eme m na-ebe onye ọbụla emechiche ọnụ. Emechi na ha shi. Eso m na ndị emechi. Ọ mgbe ị gbada n'ili ishiwazịa. You are expiring without knowing. You are getting older. Every priest is getting nearer to the grave. Ọ mgbe edere oration gụọ ya n'isi gị before ị mara na gịnị mere. Mgbe ị dị ndụ ị na-ekwu okwu, mgbe ị gbada n'ili ka ị ga-ekwu okwu. Iya. Onye kpọrọ gị asị akpọgo gị asị, ọsọ gị gba nkịtị, ọ ka go gị bad. So ọ ka gị mma n'ikwufukwara. Mana onyinye dị n'iche iche, iwere nke esi ekwu ya imechi ọnụ ndị were ekwube. So ana m ayọ Chukwu nchekwa n'isi unu. Oh. Anya. Onye mewa n'ụlọ obi. Ọ sị na Enugwu ya ga-ehicha anya mmiri niile. Maka onye na-emegide gị na-emegide anyị. Praise the Lord. Aye.
time I get it to one day, and they are actually finished. Maybe see by. Uka was a farm. Makuka kocha ubo hello. Uka kocha here. Maybe see here. Give one cake already. Last 3 weeks, over 30 hectares of my cassava land were devoured. Ndi boy fi agare. Tariye cassava ni. Etu aka na kidnap gari ndị ba ihe anyị jere Anambra onye ọbụla nọ sị ba gwa kitu fucheji onye ọbụla nọ na speed kidnappers everywhere. We have problems to solve. Father abụrụ problem. Okwe ka m na-ekwu. Politician anyị egbuo na anyị bụ anyị. We can't talk to them anymore. The prophetic gods, the prophetic aura and audacity adrozi. Can I do my council? Can I do my chairman or local government? Can I do my house assembly? Can I resurrect opposite governor? Yeah, Mbaka bav. Oye ge kuya. Imagine so lady porridge. Lebet right here. Ujo we jido keke jido ka fa na majiji. Oye ge ku si. Oya ku gbe keta ashi. Ombeji we banyo oku onyuzia. You go Acts of Apostles chapter 13 verse 52. Also, and the apostles, they were filled with the joy and the Holy Spirit. Mbaka they were filled with joy and the Holy Spirit. You know where me when Kabasara go. Mna be mune kworo we mo la o. Nwucha wa kwara fa odoje ma. Na la ho ka baby. Yeah. O wara ku ye na amafu mobi. Once nkuru Mbaka amafu mobi bu na father na eba akwa mmechi onu. Man la rola. I think even though Nambori bido hanjani ne mechichelon. Hani ne ka. Manafa mabron hani ne. Oya buna bịara ụwa nke. Nwa ga na ko de ziribo Mbaka ga-ekwunata ka ọ dị n'obi. Nkwucha isi na ịlakịrọ je kwuo nke gị. Ya mechie ọnụ. O were m ga-akparị. Ị ga-ekwu okwu ahụ ọfụma ife na ngwụcha etoro ma bishọp ha. Yem na-ekwu bụ onye ga-eme fada ihe aya mmiri mewa fada obi onye na-anọrọ nwaanyị owero nwa owerozi ikwu na ibe bi ịrụrụ Chineke ọrụ ọ nọrọ n'ụlọ nsọ na-ebe akwa ọ bụ na ajọ mmụọ na-atụ fada egwu ajọ mmadụ na-atụ ya egwu ndị pastors na-atụ fada egwu ọ bụzi na ndị nọ n'ime Catholic Church ga na-emewe fada obi. What a satanic exercise. Isi mmechi ọnụ isi adịrọ ya ahụ mma. Watch me. Anyị ama mgba nkịtị ana even fada ọba anyị mere ihe ọma kwuo na ya chọrọ ịpụ maka ụdị mụ ama nkwue publicly mee ihe m chọrọ ime na gwa gị na m chọrọ ịpụ ka imere m gịnị ọ gị sị m ji echi ya m chọrọ ịpụ do I need your permission? Fada nọziri fada ejiri ofe ike nọrọ ụjọ na-atụ fada niile tension dị na presbytery tension ikwuru ana you become an enemy. Asị gị ruwe isi maka na o mebara gị anya godo nshi na efere ihe mmamịrị na bọtụl si gị were consecrate ya ime ya ruwe isi asị gị dị na ka trela rịa gị elu ị ga-edinakwa rịa gị elu ruwe isi onye ọ na-eme omume we have common problems to solve and we have common family to love. Let us love one another. When one priest is offended, the whole priests are offended. Onye ka were ihe o nwere na-alụlụ Chineke ọrụ na-abụrụ na o ji alụ ebe a na-agba akwụna. Ọba ya na-ekwu ọ bụ na o ji ebe alụ ebe a na-agba akwụna ị ga-egbu di ya ka bụ ebe a na-efe Chukwu apari blessment. I have enough logic for my defense so onye na-asị na ya na-eje ka ị report Mbaka kwadokwa because before m esi na be mpụta ikwu okwu na ọgbọ ọ kara m obi asị gị na mana ha aghọ mmanya so ihe ọbụla m kwuru m ga-ekwugharị ya and I will defend it. Ijide bishọp m na o nwere ihe o mere mawe ọla ndị fada niile na-akpụgodo Mbaka ga-eburu ihe ọgụ pụta n'ọgbọ to defend him. Nke mbụ ga-emegbune mmadụ isi na ịbụ prezident na ịbụ gọvanọ ma na-agbafe ndị fada na ọsọ nsị ọgịnị asị ha na ndị amị kpụkwa bishọp anyị apụ na a na-amị ọla na mụ ga-adịte na moto a mee ihe m ga-eme ma amị ma polisi agbana na barak. Emegbu na mmadụ ọ dị simple.
Mbaka ma mbere gị akwa obejiri ụka ji eje ọgụ agbajicha anya gị na-eme bọsị ihe ọgụ daziara ụbọchị ịchụ ajọ mmụọ daziara onye ka ha were na Nsụka a ga-eji memi n'ọba isi mmechi ọnụ ekwu eziokwu ọfụ na ntị ị ga-emebe etinye mmadụ ọ ga-eji ba akwa ndị ma Mbaka mana m na-agafe nụ akwa m ga-agba breki m ga-alite ma na moto ju ogini na onwe ihe na-ebe akwa hia m ga-akagbu program niile m nwere jee ịjụọ ndị m na ha si Anambra nata ya n'ime abalị echeta na nwaanyị mụrụ nwa ekwesịghị ịhapụ n'ụlọ ọgwụ na dọkịta si ya asazina ma nwa arụ asị na nwaanyị ji ụgwọ for 3 months nwaanyị mụrụ ejima enweghị ego di ya nwere ihe ọ na-arụ nwesị akpọtago dọkịta ahụ ka enye ewejiri ego n'abalị a ka nwaanyị dị discharge emeghị nweta dọkịta nsị good evening doc ọ sị thanks sir nsị anọ Fada Mbaka na-ekele gị ọ sị m okay what is it nsị anọ nwaanyị mụrụ nwa na nke gị biko na m si gị discharge ya na m ga-enye ya ego ọ kwụnụ na mgbe m na ya na-akpa ọ sị na m ga-enye gị ego ọ sị na hospital wee polisi na ọ bụ na akwụrụ ụgwọ na ama discharge ya msị na onye gị na ya na-ekwu okwu karịrị ego ahụ na ya m guaranteeing it hapụ nwaanyị ka o kuru ụmụ ejimi ya n'aba ka ihe ọma mere mmadụ ghara ịtọzi n'ahịa mmiri dọkịta sị na ya ma mmịa mbọsị njikwa weta ego wee sie oke dọkịta there's no problem gwa m ebe ị nọ ka m were ego ahụ bịawa kịta dọkịta sị na chi ejigo na ihe na-akụ na ya ma mpụta nwụsị ya ngwa asọ m gị pụta mụnwa bụ ihe na-apụta gwa m ebe ahụ ị nọ ka m were ego ma ọ chek bịa na be gị ka nwaanyị a kụrụ ụmụ ya naba Anambra ka sikwe nata onye mere adoration all night banye na moto gawa Anambra si Anambra nata akwado ije ụlọ ọgwụ normal life bụ ihe a dọkịta kọrịa se ngwa esi n'abalị adịrọ mma ụtụtụ kwanụ ọ sị ya ga-eje ụka n'ụtụtụ si early in the morning ka e wetara gị chek ka m weta na be gị ọsị mba si weje n'ụlọ ọgwụ m sị na a ga-eweta na hospital what time give me the time 4 a.m. ọ ga-adị gị mma 5 a.m. were time dị gị mma gwa m ka anyị bịawa onye ọ bụ fada nwaanyị amụrụ ejima amadị mma afọ ya mara m wee jụọ dọkịta nwaanyị ahụ onye ebe dị ka ọ bụ onye hụrụ chi bụ ikuku na-agafere onwe ka ị na-asị nọọsụ ị chọrọ igbo onwe gị isi ya na Fada Mbaka shiri ịbagwakwa na trọbụl ọ ka gị mma ịnụkwa nke m shiri gbaa m nkịtị iji kwekotewa ihe m shiri m shi ọzọ dasị gbaa m nkịtị ka m jere gafere ịma mkpa alụsị m kụọrọ gị aka o prophetic call ọgụ na ama chọrọ ikwu ihe anọ n'ime m ga na-ekwu ya mmeche njụ ọdụ onwe m so na m mechediri ebube ji ụka ndị fada anyị na-aga ama na-ewere agụ kwụcha ha n'azụ ndị bishọp anyị na-aga ama na ha were ndị ha ji eje ọgụ maka ebube agụ na-eche agụ girigiri bụ ugwu eze tata onye nka echi onye ma onye ọ ga-abụ ọ bụrụ na ị bịara ụwa imechi ọnụ ifo mgbe asị m jee monastrị ihe a tụrụ m n'ọnụ eje m na afụ na onye tụrụ m n'ọnụ ka monastrị ejere m ebe ahụ ụmụnne m ihe dịtịnụ ha bidoro n'ekpere anyị dị na 14 tụkwuru ebe mụ na ndị ọcha mmadụ 14 onwe na ihe a na-emebe m na-aghọta aghọta ihe na-aga m aka ekpe anyị etukwukwete ụlọ ekweghị na-atụ m oyi karị ma na-ene ha na-eche mgbe a ga-akụ aka ga-akwụla ọtọ ka ihe nke agwụwa agwụ anọkọta akwụla ọtọ ịnụ ka akụwa bel bom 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 isi ha abịakwanụ maka berial ground dị n'akụkụ ebe ahụ onye ka ị na-agwa onwe onye na-agwa ibi okwu anyị niile tukwuru nsọbụkwu ihe a ka m chiri ndị a mechikwa ya everyday m na taịm ekweghịzi aga ọnwa ekweghịzi agwụ mana mba n'ime rum m mbido kpọwa egwu m were ofu egwu ọfụ m kọ eji iwe were m wee gawa ebe ahụ gotewa ọmarịcha kaset na Amerịka o mere na m tinye
obi do na ọchị abịa joy abịa n'ime m mfụ na ewere m power nọ na music iwe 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 amen ọ gụwara na ma natawa egwu akpọchiete m mashi hai isi ya ga-atọ dị na mba ebe ịsa ahụ asị na hita dị na rum m mebiri na winta ya mụ were mmiri oyi sawa ahụ ka ọ gịnị ahụrụ m ihe mana dị ochie anaghị akọcha ọ hụrụ n'elu nnatakwa wee smile bata because I was filled with joy and the Holy Spirit. Ọ dị egwu mmechiche ọnụ na mmụọ na asị m nata ma hụ fada na akwa ịmakwa na ndị eluigwe ga-apịagide m koboko n'uchichi ahụ ịma nwata ụdụ ndụ m na-ebi o nwere one man si kedu Lagos bata n'Enugu ebe a jemecheme nwaanyị ọ na-achọ ịnụ mnụ na ọ bata si kezika anyị kesi nata ọ bịara ka m na ya afụ ọ na-abụkwa nata ndị be anyị daalụ nne ihe a bụkwa Igbo midia anyị si wee na-ewetakwara unu nnukwu ozi a dị oke mkpa dịka anyị si kwa unu nkwa na dịka anyị si na-agba mbọ enwere ike ị na-enye unu update bụ ihe gbasara maka ife na-eme na ana Igbo be anyị na ndị nwere onwe nke a na-azụ ọ ya bụ nkwa ka anyị kwere unu na anyị ga na-emezu ya ọzọ dịka ibe ya bụ iwe ọchịa ihe a kịta ị nụrụ n'elu akwụkwọ Biafran Prime Minister kwuru gwa onwe gị eziokwu n'ụdị nke gị na nchịkọta mmụọ gị ka ghara iwelitela anyị n'ihe ya maka oke ihe ga na-esi na-emezi o nwere ebe ekweta na ndị Igbo ya anọ o nwere ebe anyị sịrị anyị nọrọ Igbo abụlọ senate president Igbo abụlọ vice president nothing and na ụmụ ihe ndị niile amegasịkwa anụ ụmụnne anyị esokwu na-agba ụwofa mgba maka oke ibe ya je megidezie ajụrụzi asị ma ọ gịnị na-emezi ọ dị ka arụ achọziri ime anyị negodin ka obodo si dị ka e mere ji jide nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu na mkpọrọ akwa maka ndị Igbo gịnị ka ihe ọjọọ mere maka ọ sị na Igbo ga-adị maka ọ sị na anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ ọ nwere ọzọ eji jide ya jụọ oge ajụ a gịnị ka eji jide Mazi Nnamdi Kanu akwa maka ọ sị na Igbo ya adị biko ọtụtụ dị ka iwe chetara ife a bụ Igbo midia anyị na-asụ n'onu be anyị ọnụnụ be anyị ka anyị na-asụ so biko ọ bụ na ede anụ Igbo iwe ewe na gị ọnụnụ be anyị ka anyị ji akọwa ihe na-eme ebe a ka ego ọkwa na ya anyị na-ekwu bifo unu ekwe n'iwe ka ife onye ndu melụ ọ sị na ya na-eme mgbomgbe ndị Igbo na-abịa ya n'alụ ọ na-ewute ya Simon Ekpapini ya anyị agbaba ya mgba ka e mere obedient movement akwụwụrụ okwu Mazi Nnamdi Kanu kwuru before ejide ya they will never give you that president that seat akwụdoro na ya na Peter Obi winere mana nyere ya gịnị ka nsị ya bụ mba Igbo mana na ife maka oke esi na-ekwuzi okwu ọka ife ga na-esi na-emezi ọ bụ na ịkpọrọ onwe gị mitin chụkọ onwe gị ọnụ jụọ onwe gị ajụ a ka ebe ịkwụ n'obodo a bụ Naijiria ajụ nchọkwa onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị n'elu akwụkwọ a jụọ onwe ya na na-ejicha onwe gị ya bụ ife isaa ya ọgwụna ka m n'ọnụ ihe a bụ Igbo midia